Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. A sị m ka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. A sị na osisi fụrụ anyị na-atụ ufere ya amapụ ya ọnụ, mana a sị ya siri ukwu ebụọ. A sị na akakaka ya amaghị ejiji ya amaghị. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya anwụ. A sị m ebe bere ugobere nke si ibi ebere ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o egosi ebe ọ ya ebe, a sị m kwukwa ya ọya ukwu. A sị m ihe ọma na-ebe na be ndị ọzọ ya mee na be anyị. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya kwuoro anyị ome ka ụgwọ were anya ha wee fụ. A sị m onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbe onye a na ndụ, onye si ihe anyị ji wee nọrọ anyị lọgbu onye a na ndụ. A sị m na anyị ga-ejere obodo n'ara obodo. A sị m na nche adịghị eme odogwu n'anya ọya ukwu. Sị m onye si ihe ọmụ na ihe anyị na-eme ama enwe isi were isi onye ati ihe anyị na-eme wee nwee isi. Ise aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ihe m chọrọ ịkọwa n'ụbọchị taata bụ ihe ị kwesịrị ịma, sayensị ị ga-eji ma na ịbụ onye akpọrọ ọrụ. Nke abụọ, gịnị bụ àjà? Gịnị bụ ụchụ? Na ihe ị kwesịrị ime, na ihe na-eme na ọrụ ịrụrụ nwere ike na ọ gara aga. Ya gazienụ. Taata bụ afọ ejego m na tempụl jee chụọ àjà n'isi ụtụtụ n'isi ndị enyi m niile, ndị ihe anyị na-eme na-amasị, ndị na-abụ ha nerecha onyonyo anyị na-atụsara ya ndị ọzọ, ndị na-aga ọfụfọ 21 days nkwụsị gọba. Agụkwazi m ọfọ n'isi the friends of the temple. Ma ndị anyị tigo na platfọm ma ndị anyị tibere ebe ọbụla ị nọ, ọ bụrụ na ihe anyị na-eme na Ugochi tubelu na tempụl na-amasị gị, a sị m na ọmaka ga-emere gị na ị ga na-eketa oke na aja anyị na-achụ nara ọfọ anyị na-akọ n'isi onye ọbụla. Wee na-agụkwazi ọfọ n'isi ndị mmadụ, si ndị mmadụ kpatawa n'ọdịnala Igbo na ọdịnala Igbo bụ ụzọ ndụ. What you don't know is only a mystery to you and not to all. Ihe kpatara na dị ihe ụfọdụ ị na-eme adịghị aga ahụ maka na you have not done the right thing consistently enough to create results. I keep saying it. I keep saying it that poverty is a choice. Yes. Ihe a na-akpọ ogbenye. Ihe bụ ogbenye bụ somebody that cannot feed him or herself. Onye mgbe gburu ihe ịkpọ ya ogbenye bụ onye ndị ogbe na-atụkọta wee nye. Ịghọtara ya? So ihe ọ pụtara bụ na onye nwa na-live below the poverty line. Ịghọtara ya? So onye nọ n'ọnọdụ dị etu a dị mma imere ebere. Ewee sị onye ọgaranya onye abụ ọgaranya. Ịghọtara ya? Na isiokwu nke ụbọchị taa, ọ bụrụ na ị bụ onye nwere isi awele ịnụ vidiyo a na-eme, count yourself lucky. Maka na meseji a na-enye taa nwere ọtụtụ ndị mmadụ ndị ọ ga-atọ n'agbụ, ndị ihe ọma ga-ebido mewe na ndụ ha site n'okwu nke ha ga-anụ taa. Mgbe Jizọs ndị ụka ọbịa na-ekwu okwu na akwụkwọ ndị ụka ọbịa, ọ sị na-emego ka ụnụ dị ọcha site n'okwu nke ụnụ nọ. I can tell you vividly now why you are where you are today is because you did not do what you're supposed to do, maybe in your previous earth life, maybe in this present earth life 10, 15, 20 years ago. But I can tell you that o study mma na ọ dịkwara gboo. O nwere ndị
may speak positivity into their life today. Mark my words. In the next 72 hours, there are some people who my fans na-ege message ya ga-afụ na ga-enweta alert ga-turn their lives for good. O nwere ndị a ga-ebu n'elu, o nwere ndị ga-enweta meseji dị iche iche ma ọ bụrụ na ikwelu wee tap into this blessing. At the end of this message, this video, m ga-emenye messages wee kwubie okwu n'isi ndị niile ihe anyị na-eme na-amasị. Maka na adịghị ụka ibe adị m egwu na ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Mana ife odu n'aka gị when things are not happening, when things are so slow, mgbe ihe ọhụrụ ebidobere ememe na ndụ gị. Maka na onye ọ na-eme omume omube na-ebe obube. You can't just keep quiet. Even now, akwụkwọ ndị ụka ọbịa ọ kọwara ya, Matthew 7:7 si yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na aga emeghere gị. What he means is that nature even expects you to do something. Nature is not expecting you to remain stagnant. Ma ọ bụ sị agbara na mbọ na nwere ike nke fọziri Chukwu, nwanne keep struggling. As long as you are living in this gross material world, you can't remain stagnant. Do you know what will happen if you remain stagnant? If you remain stagnant, one day you will be withdrawn from the surface of the earth. If you see to the laws that governs the universe, the laws of nature moves 360. The way clocks move, that is laws in creation. Ọ ya ka o ji kwuo na akwụkwọ ndị ụka ọbịa na ọ bụrụ na ijuru oyi na edoro ọkụ na ya ga-agbụpụ gị. Ịghọtara ya? Ihe ọ pụtara bụ na you are no longer adding anything meaningfully in creation. Ihe ọ pụtara bụ na ike ụwa agwụgo gị, ide agazi ihu, ide aga azụ. Therefore, you are becoming a stumbling block to the smart people that wish to move on. Since you have decided to become a stumbling block to others, automatically the laws of nature will withdraw you. You understand? So if you don't like what is happening in your account, yes, you go and in your bank account right now, be smart enough and do the needful. Never give up. Even if you feel I can tell you now why you are not smiling today is because you have not done the right thing consistently enough to create result. Assuming you are doing the right thing. But most people have not even started. Whatever they are doing is even the wrong thing. So you can't keep on doing the wrong thing and expect to get massive result. Did you get? Now, listen to me vividly. I will start from down to up. Onwere I say that they have done this one, na ha agbaga afa n'ebe dị iche iche, na ha arụgokwa ọrụ mmụọ dị iche iche, mana half got the result. Yes, o nwere bata na my WhatsApp number wee sị m na ihe nkụziri amaka, mana anya nwere onwe ya n'onwego mgbe ya rụrụ ọrụ dị aṅa akwakwa afa dị aṅa na o nwere dibịa rụchara ya ọrụ. Ụfọdụ asị na o nwere prọfet rụrụ ya ọrụ, onye ụka white rụchara ya ọrụ. Ụfọdụ asị na o nwere pastọ rụrụ ha ọrụ, rụcha ọrụ ihe na-ebe ka na-ebe na ya adịgo taya. Nwanne ihe na-achọ ịgwago m na ihe nti na-ata agwụghị na ntị ama ezu ike. Ịghọtara ya? There's one thing that is so common among the successful people on earth. You know why? That thing is never give up. Consistency. The fastest man on earth, Usain Bolt, Ghana, what is the secret behind winning so much medal? So many medals. I say the secret remains consistency. Keep hitting the tempo. Keep raising your game.
You can't remain stagnant and keep doing one thing one day the same way and expect different results. You get? For the fact, even if you are on top, you keep on working harder to remain on top. That is why MTN, Nigerian Brewer, Coca-Cola, they will keep doing adverts despite the fact that they are on top. Man, although you remain no stagnant in where you are today, believe in me, just a matter of time, people will overtake you and you will see yourself coming down the ladder. That is natural laws in creation. So what I'm telling you today is that if you don't like what you are seeing as your account balance, if you don't like what is happening in your life, get up from your slumber and start doing something reasonable. Now, in life, there is some experiences you need to pass through. Maybe when you started, you did not start in the right footing and doing the right thing. Enwere ike ana m agwa onye ọbụla natara n'ọdịnala Igbo ihe izi igwe ebu ụzọ megoro bụ na chi bụ ụzọ ihe izi igwe bụ ụzọ gbagoro afa miri emi. Yes, ịgba afa miri emi, follow good road, ịgba afa miri emi, ihe izi igwe bụ ụzọ chọpụta ka ị marụgoro ihe dị n'ụzọ gị. Yes, ịmarụchazie ihe niile ndị a dị n'ụzọ gị. Then don't tell me that you don't have money. Even if you don't have money, it's not even the problem. The problem is your mindset. I gonna go dual forces or say, my people are suffering because of ignorance. Why you are suffering today is you are ignorant. Yes, listen to me, you understand why it is so and why you are suffering. So what you will do first, after Bacharaga family, nke mbụ ijirigoro obi gị niile obi tiwara etiwa na obi gwepịara egwepịa decide ya na ị chọrọ iso the way of your forefathers. The decision must be made by you. Imeghị ihe a na-akpọ chegharịa ma chigharịkwa nabata ọdịnala maka na ọdịnala Igbo bụ ụzọ ndụ. Akụwara m ụlọ ihe bụ ọdịnala. Onye bụ ezigbote onye ọdịnala na-asọ nsọ. Onye bụ ezigbote onye ọdịnala adị agwọrọ mmadụ ọgwụ. Yes, o nwere ndị nwere obi ọjọọ. Onye a nweghị obi ọjọọ maka na ọwụ ya uncle, maka na ọwụ ya brother or ya sister, ọ na-eje ụka. Therefore, ọ na-egosisi obi ọjọọ nwere esi na onye na-eje n'onye ọdịnala. Ọ bụrụ eziokwu, ọ bụrụ onye a na-eje ụka, ọ bụrụ onye ọdịnala. Onye ọdịnala ga-abụrụ onye na-asọ nsọ ọdịnala to the core. Onye na-abụ onye imi ọsị mba na ihe a na ọma adịkwa mma na na-asụ ya nsọ. Ịghọtara ya? Onye marụ na onye ji mmadụ na ji onwe, onye na-asọ ụzọ nsọ a ọnya nwa ezigbo onye ọdịnala. So nke mbụgoro ihe eji obi gị niile na-achịata ọdịnala. Ịgbasịa afọ gbara onye bụ chi onye ụwa gị, feed ya chi onye ụwa. Nyawa bụ ya guided angel. Nyawa bụ the angel that will be leading you on your earthly existence. Nyawa bụ onye maara ụzọ. Nyawa bụ your dead eyes. Gana afụ ndọrọ in between you na in the other side, in the spiritual realm. Ịghọtara ya? Nyawa bụ onye maara ụzọ gana eduzi gị. Ihe izi ị ga-ebu ụzọ mee. Enwere m ike ịlụrụ mmadụ ọrụ n'Ugochi tụrụ na tempụl ebe ụzọ rụọ ọrụ chi gị. Na ịmara afọ onye nọrọ ụwa is not even the problem. At the initial stage, you don't even need it. That one is not even the preamble. Mana ụfọdụ ndị mmadụ na ha bịagoro ha eje stick themselves na ịma ahụ onye nọrọ ụwa. Therefore, mesmerize everything. At a stage, they will become confused. I tell you, there is many ways you can feed your chi without ọnwụ ọbụla afa. Use natural way. Ekuzigo be obosi nkọwa gbasara onye ụwa. Ife ilicha chi gị, yozie chi gị, chinchim, decide go m, anatago m, nabata nka nwa nara akụ nya n'iyi. Ekwetago m na mma eso ụzọ ọdịnala wee restore ihe niile m furu efu. Nyere m aka restore ihe m niile furu efu.
duzie m ụzọ na onye ga-arụrụ m ọrụ ka ihe gaziere m. Maka na o nwere onye ga-arụrụ gị ọrụ ihe agaziere gị. O nwere ihe nkọwa na messages ndị nyere so far sị mmadụ na-nwere ike inwe the same problem weda ma ha ejere na ministry, ha ejere na fụ pastọ, ha ejere fụ dibịa, ha niile bụ ndị akpọrọ ọrụ. Maka onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ irrespective of the way and pattern the person ji arụ ya. Na onye akpọrọ ọrụ ji eziokwu enwere ike ụlọ na-abịa with the same problem, ọlụsi ọrụ kwubicha okwu n'isi ụlọ na ofu onye adị mma mana onye nke ọzọ adịghị mma. Ọ pụtaghị n'ike ya adago no, mana ihe ọ pụtara bụ n'otu ọ bụrụ onyanwa bụ onye ga-ekwubido the second person okwu ka e nwee chidi mma n'ụzọ ya. Ịghọtara ya? Now ihe ọ pụtara bụ that the second person will keep on going till ọ gata n'ụzọ onye ọ bụ na ọnya ga-ekwubiri ya okwu. Onye ahụ kwubigharịrị ya okwu rụọ ọrụ ya ọrụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ọ dị mma. Ịghọtara ya? So mana ọ bụrụ na ị karịrị along, ihe na-achịkọwara gị bụ na before ije bido rụwa ọrụ ọbụla yọọ chi gị si ya na ibie gị to the right person. Ị nwere ike ime ite onye ama in so many ways. O nwere ike ọ bụrụ mmadụ ga-anụ ka ị na-akụ ụta, chi ga-eyuzuo mmadụ wee sendere gị vidio, ị ga-awa ịwa ọchịcha ga-atụ the things around for you. Chi gị nwere ike iyuzu mmadụ wee mee ka mmadụ gwa gị gbasara onye dị etu a maọbụ onye dị etu a. Chi gị nwekwara ike ịnọkọta one day ị na-akụ ụta ọsọ ngwa gị jee na YouTube. Ije na YouTube na ị chọrọ ihe gbasara ihe dị etu a ka ị mara gbasara ka ihe esi wee mee mbada sụọ mbada nri. Chi ga-eme onye anwa bụ onye ga-asọbụ ya problem ma bụrụ onye ga-akwụ out na YouTube. Ọ nwekwara ike ị na-egekwa ọnụ mmiri okwu onye anwa. Ọ bụrụ na onye chi gị chọrọ na gị na ya alụkọ, ị ga-afụ na enwe a kind of acceptance. A ga-enwerịrị harmony between chi gị na onye anwa ya arụchọ ka ọrụ ọrụ gị ọrụ. Now chi gị lead sie gị maka na ịgọbụgo ọfọ ihe ọchị gị ya lead to the right person. Ịfụ na ịnụ ọnụ mmiri okwu onye a na obi gị ga-anabata ya. Then obi gị nabata gị soro onye a soro onye a. Onye anwa lụọ ọrụ gị ọrụ rụchalụ gị ọrụ. Onye a ga-abụkwa onye ga na-efolo gị ajụ gị kedu ka isi eme, kedu ka o si aga, a na-enene tii nọ mechaa ihe dị n'ụzọ gị. Ịghọtara ya? Na mgbe onye a ga-arụchaziri gị ọrụ n'ụzọ gị, ịfụ na ọ ga-ebu ụzọ rugoro chi gị. Ọ na-ayọzi chi gị, chi m kwudoro m, mee ka nke a na-eme, mee ka nke a na-eme, chịrị mma adịbara gị. Ka ọ na-alụrụ gị ọrụ ị na-afụ ife. Enwere ike ọlụcha nke chi gị anwa ọgba famili ebe nwere ike fụ na ụchụ dị n'ụzọ gị. Ị mara na ihe ọzọ ọ ga-eme wee sawa ụchụ. Maka na ụfọdụ ndị mmadụ nwere ike ịsị eze na o nwere ebe ya ji rụọ ọrụ rụcha ọrụ ya alụrụ na ọgara. Ihe na-ese akọsi ya bụ ụchụ. Ị nwere ike iburu onye alụ dị n'ụzọ ya ma ọ bụrụ iburu onye ụchụ dị n'ụzọ ya. Enwere ike iti iburu aka n'ihe gbasara ụchụ dị iche iche a. Na ọ pụtara n'afa na onye gbara gị afa does not mean na ime eji aka gị mmadụ na mgbe ị dinere nwunye mmadụ na ị ga-akwụ alụ. Ihe nwere ike mma pụtara n'afa does not mean na gị nwa amarọ na mgbe iji etinye aka n'ime abọshọn n'ike ime na n'ala Igbo ọ nnukwute ihe mgbu ka ọ bụ na ị ga-akwụ alụ. Ma ọ mgbe ị dị na nwunye nna gị ma ọ dị na ya relative, ụmụ ihe niile abụ nsọ n'ọdịnala Igbo. Enidiri ka anụchaa gị ka ite, enidiri ka asachaa gị ka ịdị ọcha wee tozuo ịankọ okwu ọma anwa na ọrụ ọma anwa mmadụ nọ n'isi gị. Maka na ọ bụrụ na iju na atịtị mgbe ihe ọma ga na-etake place, a gwara m na before ihe ọbụla etake form in this gross material, it must have taken on form in the spiritual realm. Na ọ bụrụ na ọ fụzie the fertile land onwe ike germinate ya. O nwere mgbe Jizọs ndị ụka ọbịa na-akwụwara mmadụ maka ịgha mkpụrụ. O wee sị na ya nwa agaghị mkpụrụ. Ụfọdụ mkpụrụ aghara dara n'ana okwute, they did not germinate. Na o nwere mkpụrụ ndị ọzọ aghara n'ebe ala ogwu, ha na-etolite ogwu wee duzie ha. Nwee mkpụrụ ndị aghara na ana dị mma, o wee mịta mkpụrụ. Ọ ilu ka ọ tụrụ ihe anwa. Ọ bụrụ na gị nwụ n'ime onwe gị
the vibration you radiate is not in harmony with good things ekwubiri okwu ma ọ rụọ ọrụ n'isi gị na-enwero harmony ka ihe ọma anwa na ngọzi ahụ ekwubiri n'isi wee bịara mmezu it will not germinate. There must be harmony. Mana ihe ị na-radiate bụrụ atịtị na ọtọ n'ọnụ juru ebe ị nọ ọ ga-deprive so many things. Mmadụ nwere ike chọcha imere ihe ọma ma mmadụ agwa mmadụ si ya mere ihe ọma ya cheta gị mgbe ọ bazi gị na-ekwu okwu o dislike ya gị itoto. Therefore, the person will not be able to help you any longer. Ịghọtara ya? Mgbe ụfọdụ ị nwere ike che na mmadụ gwọrọ ọgwụ na mmadụ na-eme mmadụ ụchụ, so ị ga-asa ụchụ. Ụfọdụ nwere ike bụrụ ụchụ ọdụka ụmụ onye nke na-acha atụmtasị na onwe ya rụgori ọrụ na ya nọ Port Harcourt na ọrụ ndị a agbagasị n'afọ na ya arụbụghị ọ bụrụ elu ya bụ isiokwu si oke ka a rụsịara ọrụ ndị onwere ife ịfụ si na onwere ihe afọ. In fact, that the problem is even getting worse. Shall look at it. Na ọrụ arụrụ mgbe igbo ebu ụchụ na-arụrụ ọrụ kedu ka ọ ga-esi gaa. Ịghọtara ya? Ọma nga na so ihe ndị a ihe asụ ụchụ. Nke ọzọ bụ ị nwere ike ihe ọzọ nwere ike ibute ogbochi n'ọrụ arụrụ ka ọ ghara ịga. Nwere ike ịwụ ya own making. Nwekwara ike ịwụ the making of onye na-arụrụ gị ọrụ. Ịghọtara ya? Mana advice m nwere n'isi ndị akpọrọ ọrụ. Ihe m na-agwụ na onye ọbụla bụ onye akpọrọ ọrụ kawa ahụ ka ịfụ n'ihi na-edebe onwe gị n'ọnọdụ kwesịrị ka idebe onwe gị. Ịbụ na onye na-eme mpịtọ na mmụọ na-asọ mpịtọ bụrụ onye na-edebe onwe gị asọ na-etu gị na ndị kpọrọ gị ọrụ si wee kwekọrịta maka ọrụ gị. Resist any attention, any temptation, resist any temptation from maybe nwunye mmadụ. No matter how good the woman is, no matter how sexy the woman look, try to avoid the person in total. Do you know that changing multiple sex partners can be the problem of your predicament? Do you know? Even you, ma dibịa na-arụrụ ọrụ, ma ọ bụ pastọ na-arụrụ ọrụ, ma ọ bụ onye akpọrọ ọrụ na-arụrụ ọrụ, ma ọ bụ pastọ nwaanyị, ma ọ bụ eze nwaanyị, ma ọ bụ onye ọbụla ọ bụ. Gị bụ onye akpọrọ ọrụ, try to have one sex partner. If for any reason, n'ịbụ nwoke, ọ bụrụ na ị ga-alụ more than one wife, make it official to ya ezumezu. Ka ezumezu mmadụ na ị na-anụ ngozi na-anụ ife yi nwa. They will know how to condense the radiation of the two. Plus gịnwa ka enwee harmony. Maka na aja na be nna gị na ezumezu mmụọ gị na ha so mana ị na-anụ ife yi nwa na onye nke ọzọ. Ịghọtara ya? There won't be problem. Mana ọ bụrụ na ị na-anụ ofe onye ọfụma officially, na-edeceive onwe gị mana ị nwere other concubines here and there. The vibration, look, sex is not just ordinary. E nwere radiation during the sexual activity. E nwere two energy, spiritual energy, and an interchange between that act. So if somebody you are going out with is somebody that have negative energy that does not match with yours, there will be disharmony. And once there is disharmony, there will be adulteration of your natural powers. Onye abụna nwere ụdị ndị gị na ha ga-ebido sobe efudotisie iwe nwere anya ihe mmụọ mana ya power is going down. Ị marụ na ike na-esi n'ime ga-apụ. Etu a ka ọ dịbụ nwaanyị n'iwe onye akpọrọ ọrụ n'iwu nwa person on ya. Don't be jumping from your clients from one person to another. Ọ na-ebute ike. O nwere ike ọ na-agbadoro ike ọrụ ịchọ onye ya sị na ọnya mere. Ịghọtara ya? Nke a bụ ndụmọdụ m nwere to ndị akpọrọ ọrụ. Ma to gị nwa bụ onye a na-arụ n'ọrụ. Stop jumping from one woman to the other. It causes disharmony in radiation so that your work will anchor. Ana m agwa gị ihe a sị nnukwu ụkọchukwu, m agwa gị the pure truth. Disaraka, if you must have
sex partners, let those ones you have selected be stable. Let your ezumezu know that you and so and so and so person no in sexual harmony, so that ka ha wee align all the radiation for the benefit of your followers and admirers. Now ọ bụrụkwa na iwe onye a na-arụrụ ọrụ, kwụsị ịjọmpụ from Ngozi to Njideka to Rita. You are only hurting yourself. That could be one of the reasons why your work did not go. You know that? That could be because ịmụrụ na ọtụtụ ndị mmadụ nwere ihe na-akpọ the aura. Enwere radiation. Ka nkọwa ihe ejikọta radiation ọfụma. Ọ bụrụ na ịbụ onye na-eje Catholic, ị ga-afụta some images ha ji wee portray the ihe a na-akpọ radiation or vibration. Ị ga-afụ ebe eselu Virgin Maria nne ha dị asọ, ebe ọ gbasara aka na-akpụ ya the picture of Mary the mediatrix of all graces. Ifu ka ọ gbasara aka, ifu picture ya nke ọ na-agbasa aka, ifu ihe dịka radiation of light from Akia downwards. Ifukwana aka nke efe ya ma ebe ya abụbụ statue ya, ifu ihe dịka color of rainbows declaration around her. Ma ifu ebe esere picture nke ha na-akpọ the divine mercy, ebe ese Jizọs ndị ka ọbịa, ifu ihe dịka the light nwere ike like other many colors from the heart according to the picture. Ihe a the picture esere ha ka ewe gosi gị how things work in the spiritual. Each and every one of us have radiation. And when radiation that portrays comes in white, where blue, where red, where white. Example, blue and white, udo and nefunanya. Udo nefunanya. You got that? And they talk all the colors where resemble, where if you had it presented. So all you that people say, how things work. Okay, all you that people say, how things work. Now, came matters how things work. A manner we human being radiate. So only again here so. Ọbụ na ọnya pụta ụfọdụ nwa mbọ na-agụ m n'onwere onye nwere ike nye nwaanyị nwa m gị enyere ya na ibu mpụ that girl bịa visiting ya afụ na ya na-erete nnukwute ego na shop ego a na-abịara ya ọsọ ọbụ na ọ nọchara weekend na bie na-ana ya na-ana ya na-alak ego enye ego mana o nwere another lady ọzọ the second lady nyere ya na anyị onye nke abịa weekend even mgbe the girl ya like ịna ịnweta kwụsịrị ego ya enye abụrụ problem for ụfọdụ ejebi ego everything will be like six na shop eji ahịa ma na azụ ịghọtara ya ọ pụtara na the lady in question bụ naturally a bad person, no, but the radiation, the aura that follows her is not in harmony. That particular lady might move to another guy and wear harmony. So yeah, people say, so know the type of people you are following. And this natural aura, this radiation, on the FFA, and what will you FFA? Gina mmadụ kwecha agha nkwa o disappoint ya Christmas na ha eru. Kedu maka onye ahụ kwere nkwa last year na latest before Christmas ya na wule ya ebe ego n'isi career or kind of ya life go disappoint kwana gị ọzọ kwa. Kedu maka that ya very laudable master plan you have for the year. The year is coming to an end. Those promises in well, ma ọ bụ ndị mmadụ bụgasịrị gị, o nwere nke emejupụtara. Otu dị iche iche, disappointment, failures, nearly syndrome. Only men nearly a small thing. Mana yet ọbara. Ọbara bụ na ọbara.
and so many other disappointments. I have said it times without number. You must be angry with any condition that is not okay with you. It's only when you said this is not supposed to be so and be angry with that condition, that is the only way you will stand up on your feet and do the needful. That is the only way you can say, let me do the right thing. You must be angry. Don't feel too reluctant, because ndị ụka ọbịa ahụ the strategy ha ji were ndị be anyị mgbe gburugburu mgbe ihe ọbụla adị aga etu o kwesịrị ịga, ihe mmadụ ga-eme bụ ka ya ga jụọ ese malụ na ihe adịra eme na nkịtị. Mana ndị ụka ọbịa bịa nye ndị be anyị enye na-agwa gị na ọ ga-echekwa ka mma na patient dog is the fattest bone. A na-atụgasịrị na-agwa okwu dịwasị okwu ndị ike gwụrụ, okwu ndị na-enweghị olileanya, na-akọrọ gị akụkọ ọjọọ, a na-akọrọ gị akụkọ ihe niile abụ okwu ndị eriri eri. Not in 21st century. Mgbe gburugburu enweghị ike isi gị na patient dog is the fattest bone, my dear. It's not so in 21st century. Yes, as of Sembo, I want no. By the time you keep on waiting, calf will hear the fattest bone, my dear. The smartest dog in this 21st century, it will be smart and will eat the flesh and the bone. Once it can't get never do it at all. So think wise and act wise, act smart. Maka those that didn't know the barabo, those things you don't like about your life, say something and do something about them. All nya ga-eji gị yọba na ị ga-ayọta, chọba ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị. Ihe niile wụ ya mindset. Let me paint a picture ka i wee ghọta ihe na-ekwu. Do you know that na ị bụrụ a wheelbarrow pusher, ike dị gị ịrụ ọrụ, ịgbada ọchanja ka nwere ọnịcha maatụ, ị ga na-ebu akpa rice na-ebu akpa ọka. There is no way at the end of the day, but don't ask me the quality of that food. You will get a say, Madam, 2 plates at once, no meat. Such a person, this partner, no one can when I want to do hot and such a person, say no one. Oh, when he get about the email, say to a bush. Ojekwa ọnụọgụ nwatakịrị ya na nne na-ata afọ na village na-echọrọ ịgba ya wee pụ ọlụ oyibo na Ọnịcha. Nwatakịrị achọ mpụ up at least ka emegoro escape from village farming. Osoghị ịgbadata Ọnịcha iwe kenye 500 naira ma 1000 naira oje na-ebute groundnut na-ebugharị groundnut. Before you know it, amụwa nwa. Before you know it, amụwa ofu mụọ ebe ụmụazị eju everywhere. Enwekwara ike ihe a na-esi n'ụlọ abụrụ mmiri pọmpụ ka a na-esi. Then nwoke na-etu a nwere ike relax ya dị reluctant na ije kwabara ya. Onwero vision. No, ọbara ka a ga-eji wee zụọ. Ọbara, I don't say that the way you keep it from small. Yes, you can start from wheelbarrow pushing, but your vision, is it to remain forever a wheelbarrow pusher? This is a question mark. Is it your vision? Then if it's your vision, then forget it. You don't make it in life. But even if you are a wheelbarrow pusher, but your vision is so hard, but you want to start somewhere. Remember, I'm painting a picture. You know that wheelbarrow pusher, you have to work again. Onye ike niile si n'aka ya bịa. Ọ na wheelbarrow pushing aka m esi wee nweta ego m eji zụọ ụmụ m n'university n'ọkwa akwụkwọ na ego. Ọ na wheelbarrow pushing aka m esi wee lụọ ụlọ be nna m. Chukwu oge tụnye m alụ. Ikwucha okwu ịgba nkịtị. Gaa ntị n'ime obi ya, your consciousness will tell you, look, that whatever you are looking for, you cannot achieve it by just being a mere wheelbarrow pusher. Ọta ị ga-alụ ibido mgbe ahụ na-emezi nwere ike
ndị big man ahụ ị na-eburu ibu ibido tụ ya ọkwa ha rụsị ha ya ọkwa ha sị biko achọkwara m isi na wibero kpuchi abụọ ọ bụrụ na m fụ anụ ihe ọbụla m nwere ike ime ọ bụgoro ịbara biznes mmadụ na-eburu aha kredit na-ele na-ewetakwara onye ahụ ego nke bụ eziokwu na if you are very honest somebody can trust you with some good credit from there si na ebe anyị na-ezu ahịa from there ịnọ ọgwụ n'ahịa nke ahụ ị na-ayịkwa on bigger one gradually you will be climbing. And some of the people that they are rich today, but if they gave you their life history, you will know that they started from small. But one thing is very common among the successful people is consistency. Never give up. Keep believing that if other people are achieving it, that you will achieve it. That must be the decision that will always propel you to fight harder. Then, ihe ọzọ chọrọ ịkọwa tata bụ sayensị ga-eji wee mana ibu onye akpọrọ ọrụ. Mgbe ị na-afụ ụfọdụ ihe ndị na-etu a na-achọ ịkọwa taa na ndụ gị, ya gbaa afa miri emi ka ị mara maka na ọ dị obvious na o nwere ike ọ bụrụ na ị nọ na ya duty post na ebe ị nọ abụrụ ebe ị kwesịrị ịnọ. Gbaa afa jụọ onwe gị ebe ị nọ ebe ị kwesịrị ịnọ. Ị nwere ike ị na-afụta onwe gị dịka onye ọrụ aka na nlọ wara ịnọ na azụmahịa iwu n'ọsọ be successful. Ọ bụrụ na iwu onye na-afụta onwe gị n'ọrụ nka na ụzụ na nlọ ị mara na ihe ị ga-eme n'ụwa ife wee dị successful bụ ịbakwa n'into fabricating business, creativity, creating stuff, anything of bringing new ideas. You can be an event manager and so many other things, bringing new ideas. That should be even your aim. So ihe na-achịkọwara gị bụ mgbe ị pụtara na-abụ ịgba mbọ mesi ihe niile ị kwesịrị ime mana nke ka nke bụ na afọ ga na-egwa gị mana because na sị na onye ajụjụ anaghị efu ụzọ. So onye na-agba afọ abụ onye na-ajụ ajụjụ afọ anọ ka spiritual lab. Mana ebe nsogbu dị bụ when you are a type that is refusing to consult afa. That na ịgbara afa ịgba afa mana afa ahụ ịgbara onye enyechara oge ị chọrọ does not mean that ị nwere ike consult another dibia maka o nwere ike onwe onye a ga-esi n'aka ya wee review the root cause of your problem. Ndị ọzọ niile bụ peripherals. Ndị ọzọ niile bụ peripherals ọbụbụrụ ha bụ the core problem of your predicament. So till you chọpụta the main cause of your problem as of uzie then other symptoms will be solved easily. Keep on searching. Never you give up. I came with a message of hope today. Never you give up when things are not happening the way they should be. Ị nwere ike ụdị ihe ndị a na-eme n'ụzọ gị ị kwesịrị ịjụ ese. Ị nwere ike imecha nwoke mmadụ ihe ọma o were ihe ọjọọ kwụọ ụgwọ. Nwoke nwere ike ịkpa asị a na-akpọ gị asị unnecessarily. Ọ bụkwara niile nwere ndị na-emetara onwe ha ihe asị. Ya mana onwe onye bụ na o ya emechi ihe ọma anọkọta akpọ ya asị. Ọ nwere ofu nwaanyị nọkọta one day wesị m na ya davie na-emekwa ọfụma mana na ya mara ihe emekọta nyekọta dislike ya the man. For no just reason, this side obi this man na-enyezi obi anya. The same thing na-emekwa mgbe ụmụ ụfọdụ nwoke ya ajụ sị na nwunye ya nwere nke m na-ekwu sị na ha like ozi nwunye ya. But ọ nwere ọkpọrọ ihe ya pinpoint na ọ na-awụ the problem why the hatred. O nwere ike ọ bụrụ na nwunye ya bụ onye akpọrọ ọrụ mana ọ na-enwe onye akpọrọ ọrụ. Ị na-agba mbọ na biznes gị nwere ike kpọsa kọsọmas ha bụ biznes gafee and ma na-eburu onye na-ebi ndụ ọjọọ. Enwere ike na-echa agbacha afọ ụmụ otu adọrọ n'ụzọ gị ịma na something is happening. Ma ọ bụrụ onye na-abụ na ị na-alọ nlọ nkịta na-abịakwute na nlọ ma ọ bụ ike na-abịakwute na nlọ ma ọ bụ na ị na-afụta onwe gị ebe ị bụ nnukwu mmadụ na nlọ maybe nọ n'ebe ị na-asọlvụ ndị mmadụ one problem or the other ma ọ na-afụta onwe gị na mmiri ma ọ ịfụta onwe gị ebe ọnọdụ ka ịbụ
ndị mmadụ na-abịa na-egbanwe dia problem ị na-asọlvụ ha, ma ọ bụ biznes gị na-ene ya biznes na-akụrụ mbụ. Ị makwa na o nwere ndị akpọrọ ọrụ ga-abụ ọ bụrụ na ịzara okwu a akpọrọ gị, o nwere ndị apịawara azụ and akpọghị ọrụ ịjụ na ịma alụ nwanne, ọ kaara gị mma na ijere ụzọ okwu akpọrọ gị, maka na ịma agbata ya n'ọsọ. The only thing you can do is just delaying it. O nwere onye a na-akpọ Jona, ka let me paint a picture for you. O nwere onye a na-akpọ Jona n'akwụkwọ ndị ụka ọbịa. Jona bụ onye akpọrọ ọrụ, and I keep saying it, na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, whether ma ị na-arụ n'ụdị dibịa ma ọ bụ na ị na-arụ n'ụdị omenala, kama na o nwere nke agwụ gị the more aligned to. Ọ bụrụ na sometimes ọ na-ebere gị ute mba imeta mpụ bido gụba egwu, ebe e tiri Jizọs eti ime Chukwu, gụba egwu gụgide egwu amụma bịa, gụba egwu amụma bịa, ịghọtara ya? So agwụgwụ the spirit that behind every call or gift. Mana na agwụ m achọrọ ka rụọ n'ụka, you know why? E nwere ụfọdụ ọrụ ikwubi okwu dị n'isi ndị mmadụ bụ problem ụfọdụ ndị mmadụ a ga-asọlvụ site n'iji okwu ọnụ kwubi okwu n'isi ha. Yes, there's no doubt about that. Mana e nwere ụfọdụ ọrụ ga-abụ dị n'ebe mmadụ na nsogbu ga n'ebe ndị mmadụ a ga-alụrịrị ọrụ. E nwere nke ya bụ ojii ma ọ bụ na a ga-akwụrịrị aja. Mana ebelivu na onye chi ịza akpa ya za akpa, onye chi ịza koro ya za koro, na ọ bụrụ mmadụ ịza akpa koro. O nwere ndị na-arụ n'ụka mana ha nweta some problems ha ga-alụ n'ọrụ ha bịa lụọ ya n'azụ. Mana ọ ka mma na mụ dibịa ịbịa gwa gị na ihe a bụ nke a ga-ekwubi okwu, nke a bụ nke a ga-alụ ọrụ, alụọ ya enwe chi dị mma. Maka ndị ahụ dibịa, maka na ama na some problem can never be solved without achụ aja ihe mmehie. So onye a na-akpọ Jona ezigara obodo Ninive ka ọ gazie ozi kwubie okwu jee zọpụta ndị mmadụ. Onwe sị na ya ma eje na ndị ahụ ndị obi ọjọọ ka ha ga-abụ ime ka ha nwụsịa. Owelu mgbe onye baa ụgbọ wee sị mba ka e gbawa ọsọ gbapụ n'obodo ọzọ ka a ghara iri ezi ozi ije gwa ndị rụọ ọrụ ezigara ya n'obodo Ninive. N'uche nke ọ dị smart, ọkwa eziokwu. O wee banye n'ime ụgbọ. O nwere ike ọtụ n'ime ụlọ adịgo the story na akwụkwọ n'oge ọbịa. O wee banye n'ime ụgbọ sị na ya dị smart, banye n'ime ụgbọ, eburu mmiri wee bido tụpa. Ihe adịghị emebu eme bido mebe, unnatural things bido mebe. E nwere oge abụrụ oge eburu mmiri ji atụ. During the dry season, onye ọbụla mana ọ bụrụ oge eburu mmiri ji atụ. Eburu mmiri na-atụkarị n'oge rainy season. Eburu mmiri a wee bido tụba. Ndị mmadụ wee cheche ihe a ga-eme, wee sị mba na ihe na-eme n'ime ụgbọ a na ha na-achọzi ka ha n'anya iyi, na obere oge na eburu mmiri a ga-akwa egbu ụgbọ ha, na ife a na-eme n'ụdị unnatural na ga-enwerịrị ihe kpatara ya. Ha wee sị na ọ ga-enwerịrị onye mejọrọ mmụọ na-ewere iwe, and na mmụọ mejọrọ dị ready iji because of ofu onye wee na ha niile n'iyi. Ma n'eziokwu ịmana na mmejọ ofu onye mejọrọ na ngwurube nna gị nwere ike ijide ndị niile na ngwuru a n'ala iyi. Ma atụnye gị azụ na msi olu. O nwere ofu famili bifo nkọwado akụkọ m na-akọbụ. O nwere ofu famili bịara mebie ọfọ, kwatuo obi ndị okenye, obi ndị ichie dị na ngwurube nna ha. Nna ha chiri ọzọ, wee bụrụ na oge a nna ha chiri ọzọ na bifo ichi ọzọ ị ga-alụ obi be nna gị, nọ na obi a maka ndị nze na ọzọ ga-anọ na-eme mitin na nzukọ ọnụ gị. Ewee sị nna ya na ọ ma echi ọzọ na ọ ga-emekwu mitin.
maka n'ihi na o nwere obi na ndị nze bịa na ọ bụrụ na ime rum mmadụ na-anọ ka ha ga-anọ. Nwoke a wee wute nwoke a o wee je kpakawa ego wee je lụọ obi ya, obi tọọ ya ụtọ, o wee chi ọzọ, chichaji ọzọ a, o wee rụ mgbe e bidozi mụtawazi ụmụazị na ngwụ, ewee mụta ofu ofeke, ofu onye eriri eri, o wee kpọrọ ndị ofeke ibie ewee bịa kwatuo obi. Ọ bụrụ na ana ndị ọzọ adụrọ mana ọzọ ka a wee bụ na akwaturu ya, kwatuzie obi anwa, ezinụlọ ahụ wee remain stagnant. Ife dị iche iche wee mebe, aka ntichasị ihe dị iche iche wee mebe, daize ọnọdụ ha wee dị ana dị egwu megide ndị mmadụ wee jụbazie gịnị na-eme na ngwuru ha ekwesịrị ịnọ n'ụdị ogbenye mgberike ha nọ. Mgbe a jụwaziri ese, nna nna ha lụnyawa obi wee sị na ebe ọ bụ na ụmụazị ya ejego kwatuo ezumezu ndị ichie wee kwatuo ihe ya wubere, na ndị niile ha ga-eme ama agarata n'iru na a ga-akwatu ihe ha niile ha na-eme tihi na ha ewekwa obi a. Ịgba nọ n'afa miri emi ka a ga-achọpụtazie nọọ maka ihe na ha akwapụtara obi. Tata ha ejegodeluzie obi, tata ihe ọhụrụ ebido mmewe na ngwuru a, nke bụ ụlọ elu na-ala arụzi ụlọ elu na ngwuru taa. Ịghọtara ya? So ịkwatu ihe ndị gboo debere, ihe idebere, if you are not interested, just walk away. Allow it na ndị ichie nwa debere ihe ọkpụtọrọ ọgbụ a na ngwurube nna gị. Ọ bụrụ na iwe onye riri eri, just look at right. One of those ndị ichie will incarnate back to activate those natural things, natural powers in your compound. If you don't believe ni onye riri, go your way and don't destroy what you don't create. Don't destroy what you cannot create. You get? Anya ga nyesi ndị mmadụ maka ndị na-asị na ọgadasị ka achịgwa echiche ka a ga-esi wepụ ndụ mmadụ ibe ha na-asị, are you okay? Do you know what you are doing? Can you create life? If you cannot create life, then why destroy life? You don't know what you are putting yourself into. Ka m kọntinu gwara akọ nna akọ, mana ihe na-achịkwara ugwu na famili eme ụfọdụ famili ụfọdụ na-ata afụ maka iyi mmetọ emetọrọ ihe ọdịnala dị na ngwurube nna ha mpịawa azụ wee dị. Ọ ga-ejekwarata onye n'obodo oyibo, ọ ga-ejekwa onye n'obodo oyibo 10-15 years ọ na-akwụgharị. Ọ ga-eme ndị nwaanyị ndị lụrụ di anụcha echidabedi nata. Ọ ga-eme ndị abụọ bata ogoro ịlụrụ ha ama anụ di. Ọ ga-eme nwa okorobịa lụgoro oge ịlụ nwaanyị 40-something years nwụrọ nke ọ nụrụ. Ọ ga-eme onye nwe mpụta ahịa ada. Ọ ga-eme ụlọ ihe niile. Ime ihe merụnụ Jona wee bụ na eburu mmiri tụwara ka ịfụ na ọ bụrụ taa ka ịgba afa bido. Gịnị bụ afọ? Ụbọchị m tụwara maka afa enwere so many ways eji agba afa ma ọ wee gbọọ ya ife nza. Echefukwara na akwụkwọ ndị ụka ọbịa na-ekwu maka Jizọs si na mgbe a kpọdoro n'obe na o nwere iwu uwe ire oyi n'ime na uwe a na enwere onye pachipachi ma ọ ndọwa ọbụla dị na ya. Ndị agha wee sị ka ha fee nza maka uwe ime a, maybe no expensive clothes. Ha wee sị na onye ọ manyere ya were chaa, ha wee fee nza ofu onye n'ime ha wee wilite ya bụ uwe ya awa. So ọ bụrụ taa ka ife nza bidoro. Ọ ife nza according to akwụkwọ ndị ụka ọbịa ka ndị nọ n'ụlọ ụgbọ wee fee nza wee sị na anyị ga-achọpụtarịrị onye ọ bụ maka iyi ihe ka mmụọ ji ewesara anyị iwe wee chọọ ka ogbe ogbe a ka anyị niile wee na n'iyi. Ha wee sị mba, na kama ha niile ga-anakwa n'iyi ka e were onye anwa na-agba ọsọ mmụọ na-ewere iwe tụnye n'ime mmiri ka ha nwere onwe ha. Ghọtara ya? Ka mmadụ ofu a, have you understand na enwere ike one ripe mango, mmadụ achọ ka onye ghọtuo one ripe mango si n'ụzọ na-etu a wee ghọtuo unripe mangoes too. Do you know? Ị ma na ofu onye na-asị na ofu aka lụta mmanụ ozu ọha ọnụ kwa eziokwu amaghị eme ya relative, amaghị eme ya brother, amaghị eme ya sister. Onye eriri eri ya brother wee onye na-akwatusi ihe ọdịnala nwere ike ibutere the entire family problem. Maka na a na-asị na
ezi omume na-egwuli mba, ajọ omume na-akwatu mba. Ịghọtara ya? So amaghị eme ofu a member of your family can bring curse to the entire family. Akwụkwọ ndị ụkọbịa bụ sị na ya ga-eji ajọ omume nke ndị bụ nna wee leta ụmụ ha. Ịghọtara ya? So whatever you are passing through now might be because of ignorance of one person in your family. Ndị niile na-eje ekpọta ndị mmadụ sị ka ha rụọ ọrụ ezinụlọ ha afọ a. Ụfọdụ spend hundreds of thousands. Akpọta ndị ebere nke epekasịa mmiri epekasị ọya ha nara. Akpọta ndị nke from Lagos eme nke mee. Onwe onye nkesị m na ha spend ugbo ebe 1 million naira ebe a na-arụ ọrụ ezinụlọ ha afọ a. Na nkịta na problem kazi nwa njọ. Ịghọtara ya? So mmekasịa nwe onye izizi je eme nwere ike ibutekwu aggravate more anger of your ancestors. Mpịawa agha karịa. So the you need the wife family. Ime ihe mere mgbe efechara nza. Ya bụ nza ahụ efe n'ime ụmụ wee mma Jona. Ha wee sị, "Oh Jona, because of you ka Chukwu oke ji wee chọọ ka ọ na-ere iyi." Chukwu okike can use because of sinful act of one person in your family destroy the entire generation. Ịmara, enwere ihe nwere ike ime na ngwuru. Eji maka wipe ngwuru okeke niile, enwere ike ụmụ ya niile. Onwe family mma nke nụrụ ahụ na amụ nwaanyị. The second son na-aṅụrụ mmanya refuse to ịnụ nwaanyị. The third son nụọ nwaanyị mụtara nwa. Kedu ihe na-eme na family a? Ihe na-abịa na family a ihe na-eru mmụọ dị abụọ iri ebe. Because nke nụrụ ụmụ nwaanyị na-abụ n'ụtọrọ ọgwụ onye ụka. O kecha ụmụ ya ndị nwaanyị dị. Before you know it, mgburugburu okeke ekpochie. Ịghọtara ihe na-eme ajọ ihe na-ata amụ. Mana ana m achọ ịgwa gị something must have caused it. But what you don't know is only a mystery to you. Ewee fecha anyị wee bụ na Jona. Ewee bụ Jona tụnye na mmiri. Eburu mmiri wee deliti. So ihe ahụ na-aga na family be nna gị afọ anyị na-ata na ọka ahụ ya na-akụ ka even because of one person. Erutakwa ụbọchị a kọrọ akụkọ wee sị na David ya kpọrọ nwunye mmadụ wee sitie die n'ihu agha ka egbuo ya ka o wee kpọrọ nwunye mmadụ. Nwunye mmadụ a wee mụtara ya Absalom. Absalom a wee nwụọ. Ewee sị David na mma agha ama esi na bie wee ụmụ Izrel na-ata afọ ya ruo taa. So a ga-eji ajọ omume nke ndị bụ nna leta ndị bụ nwa. So ihe kwesịrị imekọta ahụ ikpochapagoro ihe na-emenụ. Ọ bụrụ mgburu a bịara onwe na-eri dị obere eri na ọma ekwe ka arụ ọrụ dị na ụmụnne nọ na ụfọdụ onye nke a na mmadụ na ọfa onye nke a nọ na nke onye nke a nọ na nke onwere ndị ekweta ka arụ ọrụ ezinụlọ. Arụ ọrụ abụrụ m iri align yourself with your ancestors. Agbapụta gị ha kwụsịta gị afọ iji ihe ndị nna na nna meta ihe ndị na-ezinụlọ ma ihe nwanne gị meta wee leta gị. Ịpụta ihe lụtara ya. Ọ ihe ndị a ka ị kwesịrị ịma. Ọ ihe ndị a ka ị kwesịrị ịma. Ọ bụrụ na o nwego mgbe iji wee rie mperi site n'itinye aka na ịkpa agwa lere ule wee megide ngwube nna gị, ọ dịrị ole o nwere ihe ị ga-eme. Ị ga-echegharị ma chegharịkwa kee realign ọ gị with ya ancestral powers, realign ọ with ezumezu mmụọ so gị, realign ọ with ya chi ya ancestors ka ihe wee dịwakwara na mma. Maka na adịghị ka ibe na-agụ akwa. O nwere ndị ọ na-ahụ nnecha ọnọdụ ha ọ na-akwa na-akụ m asị m ndị mmadụ na ihe ndị mmadụ mere. Nwa onye nke kpọrọ m dọda dị n'ọnọdụ obodo oyibo almost 20 years. O nwere ihe ọ nọtara. And this guy who happened to be the only son, father even the only child, ọ na-agwa m na nne ya na over 15 years na ya jebere ụlọ jefu nne ya. All the standard. Kedu ihe ọ dị ka nwaanyị a na pass through nne ya na village. Mana ya nwere onwe ihe na-emezi ịgba aka wee na ụlọ. Ịghọtara ya? Nwaanyị a nwere ike ịnọgide n'ihe mgbu a merụ onwe ya ahụ. Ọ bụrụ na ihe a nkụzi taa na o nwere anyị ji nwere na ya ma ọ bụ ihe nkụzigoro gboo n'ọdịnala Igbo ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju gị anya ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, send ya meseji aga m enyere gị aka. Send ya meseji na 08057837672. Eze ana
Ugochi tubelu gbaa m. Ekwubie m okwu n'isi ndị mmadụ. O nwere mmadụ ịnọ ọnọdụ ha dị too bad. Mmadụ ịnọ ha bụ ndị nọ mba obodo oyibo, ha nọ na Naịjirịa mana ọnọdụ ha dị too bad. Ọnọdụ ha bụ ndị nọgoro obodo oyibo between 10 to 20 years. N'ime mmadụ na-ekwu maka ihere, nke nwere ihere na-emezi ha ịnata Nigeria empty handed. And ihe wo the problem of their challenges is because of ihe a topic and treat taa. In fact, naanị ịgbasara akọ mmadụ na-ebe ka eji wee nye meseji a mụkwue maka ya. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu n'isi mmadụ na si na ọnọdụ ụnụ na-akwụ ụnụ n'ebe na ụtụ ụnụ na-akụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ka ụnụ receive a blessing. Let there be breakthrough in your lives. Na ọnọdụ ụnụ anwa bụ nọzi na-eje eje ana ka atụgharịara ụnụ ajụ. Ana m agbakọ ndị njere oke Chukwu ndị na-agagharị na-eme mma, mmụọ onye na-anara oke na taa agwa afọ. Ndị njere oke Chukwu ndị na-ata agbụ, ndị na-ebuli mmadụ elu, ndị na-esi n'ikpe ahịa bunye nwa ogbenye elu. Ekwubie m okwu n'isi ndị a. Mmadụ na dị stranded, ezinụlọ ha nọ n'ihe mgbu. Na-ekwubi okwu sị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, let them benefit from the mercy of the entire universe. Let the forces of nature reach them and grant them mercy, so that the bondage, the darkness that covers their path, so that their path will be illuminated, so that favor will locate them once more. Ọnọdụ ha dị so bad. Ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Receive blessing, receive blessing, receive blessing. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ndị angel nke Chukwu ndị ọrụ ha bụ ịta agbụ, jee nụta ọnụ ndị dị etu a na-agbụ. Ka ọnọdụ ha dị tụgharịrị, ka ọnọdụ ha nọ n'ihe mgbu, ka a gbanwere ha ọnọdụ. Ka a gbanwere ha ọnọdụ. Ndị angel nke Chukwu ndị na-agagharị na-eme mma, jebe na oru, jebe Igbo, jebe na mba obodo aha ọkụ nje tụọ ha na-agbụ. Let them have favor. Let favor favor them. Let them be favored. Entities of powers from east, west, north, and south. Gaa tụgharị ndị ọnọdụ, kwalite ha n'ọnọdụ dị elu. Mmadụ ịnọ obodo oyibo 10 to 15 years, 20 years, ya bụ not a joke. Na ayọ ma ayọ n'isi ha, si let our condition be reversed. Onye nke nọ n'ihe mgbu, nọ n'ụlọ mkpọrọ, let him be released. Maka na ezinụlọ ya chọrọ ya. Ka ndị niile a na-agba akaebe wee gbagide, let the case be overlooked so that he will be set free. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe, onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu si na okwu ahụ kwuru taa n'otu maọbụ izughị oke dị n'ụzọ ha ama abụnata ogbochi wee nye ọfụ a na okwu ahụ kwube n'isi ha. May the forces of nature be of help, so that breakthrough and thanksgiving will locate them. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise agazie.